Akwụkwọ Ọnụọgụgụ isi nke 14. Nzukọ Izrel niile wee welie olu ha tie mkpu, ndị Izrel wee kwaa akwa abalị ahụ, ụmụ Izrel niile wee tamuo ntamu megide Mosis, megidekwa Erọn. Nzukọ ahụ niile wee sị ha, Ọ ga-adị anyị nnọọ mma ma a sị na anyị anwụrụwo n'ala Ijipt ma ọ bụ n'ọzara nke a! Ọ ga-adị anyị nnọọ mma ma a sị na anyị anwụrụwo! Ọ bụkwa n'ihi gịnị ka Jehova na-eme ka anyị baa n'ala nke a ịda site na mma agha? Ndị inyom anyị na ụmụntakịrị anyị ga-aghọ ihe nlụta n'agha. Ọ ga-adị anyị mma ịlaghachi n'Ijipt? Ha wee sịrịta onwe ha, Ka anyị mee otu onye onyeisi, ka anyị laghachikwa n'Ijipt. Mosis na Erọn wee daa kpuo ihu ha n'ala n'ihu mkpọkọta niile nke nzukọ ụmụ Izrel. Joshua nwa Nọn na Keleb nwa Jefune, bụ ndị sitere na ndị na-eledo ala ahụ, wee dọwaa uwe ha. Ha wee gwa nzukọ niile nke ụmụ Izrel okwu, sị, Ala ahụ nke anyị gabigaworo n'ime ya iledo ya, ala ahụ dị mma nke ukwuu nke ukwuu. Ọ bụrụ na ihe anyị atọọ Jehova ụtọ, ọ ga-emekwa ka anyị baa n'ala nke a, ọ ga-enyekwa anyị ya, bụ ala nke mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru n'ime ya. Naanị unu enupụkwala isi n'aka Jehova, unu onwe unu atụkwala egwu ndị ala ahụ, n'ihi na nri anyị ka ha bụ. Ihe nchegide ha ewezugawo onwe ya n'ahụ ha, ma Jehova nọnyeere anyị. Unu atụla egwu ha. Nzukọ Izrel niile wee sị, Ka e were nkume tụgbuo ha. E wee mee ka ụmụ Izrel niile hụ ebube Jehova anya n'ụlọikwuu nzute. Jehova wee sị Mosis, Ruo ole mgbe ka ndị nke a ga-elelị m anya? Ọ bụkwa ruo ole mgbe ka ha na-agaghị ekwe na mụ n'ihi ihe ịrịba ama niile nke m meworo n'etiti ha? M ga-ewere ajọ ọrịa na-efe efe tigbuo ha, m ga-anapụkwa ha ihe ha nwere. M ga-emekwa gị ka ị ghọọ mba dị ukwuu dịkwa ike karịa ha. Mosis wee sị Jehova, Ndị Ijipt ga-anụkwa ya, n'ihi na i weere ike gị mee ka ndị nke a si n'etiti ha rịgopụta. Ha ga-agwakwa ndị bi n'ala nke a okwu a. Ha anụwo na gị onwe gị, Jehova, nọ n'etiti ndị nke a, n'ihi na anya na anya ka ha hụworo gị onwe gị, Jehova, igwe ojii gị na-eguzokwa n'elu ha, ọ bụkwa n'ogidi igwe ojii ka gị onwe gị na-eje ije n'ihu ha n'ehihie, na n'ogidi ọkụ n'abalị. Ma a sị na i mee ka ndị nke a nwụọ dị ka otu onye, mba niile nke ndị nụworo akụkọ banyere gị ga-ekwukwa sị, N'ihi na Jehova apụghị ime ka ndị nke a baa n'ala ahụ nke ọ ṅụụrụ ha iyi inye ha, n'ihi ya ka o gbuworo ha n'ọzara. Ma ugbu a, biko, ka ike Onyenwe anyị dị ukwuu, dị ka i kwuworo sị, Jehova adịghị ewe iwe ọsọ ọsọ, ọ na-aba ụba n'ebere, ọ na-agbagharakwa ajọ omume na njehie, ma ọ dịghị ụzọ ọ bụla ọ ga-agụ ndị ikpe mara na ha bụ ndị ikpe na-amaghị. Ọ na-ewerekwa ajọ omume nke ndị bụ nna leta ụmụ ha, leta ụmụ ụmụ nke atọ, letakwa nke anọ. Biko gbaghara ajọ omume nke ndị nke a dịka ịdị ukwuu nke ebere gị si dị, na dịka ị gbagharaworo ndị nke a, site n'Ijipt wee ruo ugbu a. Jehova wee sị, Agbagharawo m dịka okwu gị si dị, ma otu ọ dị, mụ onwe m na-adị ndụ, ụwa niile ga-ejupụtakwa n'ebube Jehova. N'ihi na ndị ikom ahụ niile ndị hụworo ebube m na ihe ịrịba ama m niile, nke m meworo n'Ijipt na n'ọzara, ma ha nwaworo m ugboro iri a, ha egeghịkwa ntị olu m. Ha agaghị ahụ ala ahụ ma ọlị nke m ṅụụrụ ndị bụ nna ha iyi inye ha, ndị niile nke na-elelị m anya agaghị ahụkwa ya. Ma ohu m Keleb, n'ihi na mmụọ dị iche nọ n'ime ya, n'ihikwa na ọ na-esozu m n'azụ, m ga-emekwa ka ọ baa n'ala ahụ ebe ọ bara, mkpụrụ ya ga-enwetakwa ya. Ma ndị Amalek na ndị Kenan bi na ndagwurugwu a, echi chigharịanụ, bulikwaranụ onwe unu ije jee n'ọzara n'ụzọ Oke Osimiri Uhie. Jehova wee gwa Mosis na Erọn okwu, sị, Ruo ole mgbe ka m ga-anagide nzukọ ọjọọ nke a nke na-atamu ntamu megide m? Ntamu niile nke ụmụ Izrel nke ha onwe ha na-atamu megide m ka m nụworo. Sị ha, Mụ onwe m na-adị ndụ. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. Dị ka unu kwuworo na ntị m, otu a ka m na-aghaghị ime unu, n'ọzara nke a ka ozu unu ga-ada, ndị unu niile a gụkọtara agụkọta dị ka ọnụ ọgụgụ niile unu si dị, site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, ndị tamuworo ntamu megide m. Unu onwe unu agaghị aba n'ala ahụ ma ọlị, nke m buliri aka m ime ka unu biri n'ime ya, ma ọ bụghị Keleb nwa Jefune na Joshụa nwa Nọn. Ma ụmụntakịrị unu, ndị unu sịrị na ha ga-aghọ ihe nlụta n'agha, m ga-emekwa ka ha baa, ha ga-amakwa ala ahụ nke unu jụrụ ajụ. Ma unu onwe unu, ozu unu ga-ada n'ọzara nke a, ụmụ unu ga-abụkwa ndị ọzụzụ atụrụ n'ọzara ọgụ afọ abụọ, ha ga-ebukwa ọkwụkwa iko n'ili unu, ruo mgbe ozu unu ga-awụsị n'ọzara, dị ka ọnụọgụgụ ụbọchị nke unu ji eledo ala ahụ anya si dị, bụ ọgụ ụbọchị abụọ, otu ụbọchị otu afọ, otu ụbọchị otu afọ, otu a ka unu ga-ebu ajọ omume niile unu, ọgụ afọ abụọ, unu ga-amakwa ịjụ ajụ m. Mụ onwe m, bụ Jehova, ekwuwo. Nke a ka m na-aghaghị imere nzukọ ọjọọ a niile, ndị na-ezukọ imegide m. N'ọzara nke a ka ha ga-agwụsị, ọ bụkwa n'ebe ahụ ka ha ga-anwụ. Ma ndị ikom ahụ, ndị Mosis zigara iledo ala ahụ, ndị letakwara, mee ka nzukọ Izrel niile tamuo ntamu megide ya, n'ime ka akụkọ ọjọọ banyere ala ahụ pụta. Ọbụla ndị ikom ahụ, bụ ndị na-eme ka akụkọ ọjọọ banyere ala ahụ pụta, nwụrụ n'ihe otiti ahụ n'ihu Jehova. Ma Joshua nwa Nọn na Keleb nwa Jefune dị ndụ site na ndị ikom ahụ, ndị jeworo iledo ala ahụ. Mosis wee gwa ụmụ Izrel niile okwu ndị a. Ndị Izrel wee ruo uju nke ukwuu. Ha wee bulie n'isi ụtụtụ rịgoruo elu ugwu ahụ, sị, Lee anyị, lee anyị! Anyị ga-arịgorukwa ebe ahụ nke Jehova kwuru okwu banyere ya, n'ihi na anyị emehiewo. Mosis wee sị, N'ihi gịnịkwa ka unu onwe unu ga-agabiga okwu ọnụ Jehova? Ma nke ahụ agaghị aga nke ọma. Unu arịọla, n'ihi na Jehova anọghị n'etiti unu, ka e wee ghara itigbu unu n'ihu ndị iro unu. N'ihi na ndị Amalek na ndị Kenan nọ na mgbe ahụ n'ihu unu, unu ga-adakwa site na mma agha, n'ihi na unu esiwo n'iso Jehova laghachi, n'ihi ya Jehova agaghị anọnyere unu. Ma ha weere mpako rịgoruo elu ugwu ahụ. Ma igbe ọgbụgba ndụ Jehova na Mosis esighị n'etiti ọmụma ụlọikwuu pụọ. Ndị Amalek wee rịdata, ha na ndị Kenan, bụ ndị bi n'ugwu ahụ, ha wee tigbuo ha, tipịakwa ha ruo Homa.